Okay. Even though we na Facebook get a saga between Nmiri Eweilo Okalakwụ and Okongwu Dibia. Ife dishe. Ashobo miku maka party involve Wagaji and other people. Uwegu no wesi unu. Na omenala nke ikpeazụ a ha na-edewe ahụ na ha na-akụziri unu. An act ha ji wee chọọ iji wee na-akọva alụ. Remember, polygamy, look at how the Light of Africa and the many others have ntụasị wee manage go wash ụmụ nwoke anyị iji wee gwa ha na polygamy is the way. That the way to live as a happy man is for you to embrace polygamy. And the many of them they enjoy here because of course kedu ife ọzọ anyị nwa ụmụ nwoke eji wee chọọ ka anyị justify ya mụọ anyị na-akụ mgbịrịgba if not by a teaching ya justify the fact that you have the right to use amụga na-akụ mgbịrịgba at your own discretion and na omenala coveralụ ịghọtago onweghị ntụ ọzọ hafụ ha yesi wee cover nji wee sịgo na ha na-achọ ka ha mee ka alụ wee ghọọ omenala. Nmiri Eweilo Okalakwụ bịara wee gwa anyị na nwaanyị gbarụ n'ilo, nwaanyị na-anụ di gbarụ n'ilo na ome ha alụ nọ nsọ o wee sịkwago na nwaanyị bịara ine ọmụgwọ na oge nwoke di na-eye na ọhụ alụ ka o melu nọ nsọ ana. Nwesị ka njọ Nmiri Eweilo Okalakwụ keri ifewu alụ, keri ifewu nsọ ala, keri ifewu anụ, keri ifewu nsọ ala, keri ifewu nsọ nya, keri ifewu alụ nsọ and nsọ ala. It's a question and that njụrụ ịmọpụ na ogo nwaanyị na as far as ije nụrụ nwa na the moment ije nụrụ nwa mmadụ na that woman it automatically take go the position of your second mother. That is ịmọpụ nwaanyị na-anụ nwa ya n'ọdụ ka nne ya, nwoke na-anụ nwa ya n'ọdụ ka nna ya. Nwekwara idea? Ana m ajụrụ ajụjụ so na mmadụ irigolu nne ya aha alụ ka ọwụ alụ awụrụ na alụ nsọ awụrụ na a form of holiness, ife do pure, abstaining from alụ, ability to abstain from ime alụ wụ nsọ. Now nsọ ala is the same as alụ n'onwe ihe because na nsọ ana wụ ife ana na-asọ nsọ, ife lụrụ alụ which is same as alụ. Nsọ ana you can decide to use it as a word by ese na nsọ ana na igbu mmadụ wụ nsọ ana na ime nke a na nsọ ana mmadụ imeju ana ife lụrụ alụ. You can decide to use nsọ again in Igbo concept. In Igbo concept, into Igbo is wedo. You can decide to use nsọ in some efa or wulu ifa ahụ. But they are trying to tell you that nefa need abstain from it. These three definitions now. Alụ is more like an abomination. An abomination. Nsọ is more like abstaining from that abomination. He may commit that abomination. Nsọ ana is more like alụ and nsọ put together. And in some Igbo concept, alụ and nsọ can be interpreted together. But whichever way you try to interpret them, nsọ, if you want to interpret it in that Igbo concept,
Nsọ is more like that alo anagbayo go abstain from. So in the other way around, it is still holiness. But onwelu some concept n'Igbo ebe ana join ko ha na abụọ. But what is good and what is bad is bad. So ọwụ na join ko ya ọnụ as nsọ na ife awụ nsọ ka ọwụ na ife awụ nsọ ife o minuru ụnọ ife is supposed to ime ife is supposed to abstain from ife is supposed to avoid ife ye meluana. It is still nsọ because ability for you to abstain from it is holiness. Yes. Asịrị na onye amelu nsọ na onye amelu nsọ ana na ife awụ nsọ, this is what you should avoid. Na onye amelu nsọ ana na onye amelu alụ ife ana na-asọ nsọ. Ndị Igbo ji wee na-asịrị sọ ife ọjọọ nsọ, sọ alụ nsọ, alụ nsọ ka a na-asọ ye. There is nothing like alụ and nsọ. Let me tell you, ọsịrị na nke awụ alụ, ọsịrị na nwaanyị idine ọgọ ya nwoke wo nsọ na ọ bụla alụ, na nwaanyị ije di na nwoke ọzọ ebe ọ nọ na di nọ nsọ na ọha alụ. Ebe ka unu si wee na-amụta nke ahụ? Nsọ ana wụ nsọ ana, nsọ wụ nsọ, alụ wụ alụ, ha ncha wụ the same thing. Ha ncha wụ the same thing. Okay, igbu mmadụ n'ala Igbo ọ bụla alụ ka ọwụ, ọ bụla nsọ ana. Onye gburu mmadụ n'ala Igbo o mejọbụ ha ana, ọhụ nsọ ana ka o mere. Igbu mmadụ n'ala Igbo ọhụ nsọ. In that Igbo concept of ịsọ ife asọ, ọhụ nsọ. Ịsọ ife asọ, is it not an act of staying pure? Yes. I don't understand. Is it that no just one decide ya? Okay, I got all them ife Nmiri Eweilo na-emu with that kind of teaching. Is it to encourage people now to tell them that na okay, they didn't go no, because just we kowa ife nsọ, because he interpreted that nsọ to be more like ife go na akọ uche who decided na go na akọ uche who decided ta na ife adumma, that it is more like it is a conscious something. And what is conscious something is a fight mụ na my ime onwe mụ na agbari. Conscious mụ nwere ike gwa m na ife adọrọ mma, na ife adụ mma. You see that kind of a thing. Ebe ọ na-anarụ you down to ebe ahụ ka ọ na-ewoje the meaning of nsọ. Na nsọ ọwụ more like ife go na conscience go, na conscience go gwa na ọdụ mma imeye, conscience go gwa na ọdụ mma imeye. That it is strictly for you and your conscience to decide na ihe dị na ọgọ nwaanyị ka ọ na ihe dị na nwaanyị ọ ya agba n'ilo ka ọ ya agba n'ilo, which is na amara m ife mma akpọ these guys akpọ. Alụ alụ nsọ ọwụ nsọ, nsọ ana wụ nsọ ana, nsọ ana wụ mgbe imeju nya in Igbo nya na ana Igbo akụzie nọ nsọ ana. Ịghọtago? Because ọwụ na ana ndị Yoruba amụrụ m na ka ha si eme nke ha, mana n'ime alụ ahụ na ana Igbo ọwụrụ nsọ ana na imejọrọ ana, and onye mejọrọ ana wụ alụ wụ ife aya akpụ, alụ wụ ife aya akpụ. Onye gburu mmadụ gba ọsọ ọchụ, ịgbacha ọsọ ọchụ bata ya akpụ alụ maka mmadụ ka igburu. Ịghọtago? In some Igbo villages or communities, nwaanyị di n'elu nwoke ọzọ nwere ike pụọ ala ma ọ wụrụ ọnwụ. O nwere ndị ọgwụ ọnwụ alụ na ọdụ ka o nwere ụfọdụ alụ n'ala Igbo reward ya na-awụ ọnwụ. Ọ na-akụzizi n'alụ ụmụnne anyị ife ụnụ na-akụziri ife. What do you mean? Alụ is alụ. Nsọ is more like na-eputuziri together. Which na ife ọ na-agwa gị ụwụ na igbu mmadụ wụ nsọ, which is go sọ igbu mmadụ nsọ, go sọ idina nwunye mmadụ, go sọ idina di mmadụ nsọ. Ịghọtago? Then nsọ ana, of course, na ime ihe na ana Igbo na imejọ Ghana, ana Igbo a support họrọ ime ife a. So n'ime ihe na ọwụrụgo nsọ ana,
na ọwụrụ gị ife a n'Igbo na-asọ nsọ nya wife ime na na-agbagharị ekwuru na omenala nke ikpeazụ a tipụrụ n'ala ndị niile ahụ ndị na-akọrọ ụnụ aka na tishin unu na-eme nekwa ụnụ because na ebe unu na-echigata ha promote go polygamy, adultery and the funny ka ha na ha promote keda. They have directly come after the teaching of forgiveness. Why no nya ka ndị ọcha ji wee mee anyị wee do weak, meaning gono I busisi why I may be tick for that, I may we ora for ora. We should know at the altar of that forgiveness because it's not even all about forgiveness of God. It is also about forgiveness of man to man. If not for God, na mamifema ka emego emaghị ife ọ ka emeghị ife a emaghị ife dị ife ahụ ka emeghị mana because of God and that teaching of forgiveness, he has let go idondo or onwe ife o mere survive for that, even without you knowing or even without you asking for that forgiveness. People have forgive go. So they keep coming after these messages. And you think it's normal. If you think it's normal, they want to institutionalize alo. They have now started to differentiate between alo. Alo. Mmadụ idine nwaanyị ịgba n'ilo na ala Igbo walo. Alụ ka ọwụ nwaanyị ịgba n'ala Igbo ịgba n'ilo na ala Igbo walo. Even nwoke ịgba n'ala Igbo nwoke ịgbakwu n'ilo walo. Nwoke idine nwunye nwanne ọnya ka ụfọdụ families na ụmụnna ji ede agbata. Mgbe ife wa agbata ifukwa ife ọjọọ ya eme nwanne gị mechie ọnụ including idine nwunye nwanne gị edo agbata ifukwa ife ọjọọ ya eme nwanne gị ghara ikwu ya ịnọkọta maghapụ ọgọdọ rigoro nwunye nwanne gị ife dị otu a ya mee gị ịghọtago. So ife walụ ụnụ fụ ya kpọọ ụnụ ya alụ, even though you know you cannot control yourself to abstain from it, mana kpọọ ya alụ ọnya awụ ife ahụ na-agwa ụnụ mana nna ekwu ọtụka ma ama ife nna ekwu ọ ka wụ ezugbo ka